ihe ndị dị na usekwu Igbo. Usekwu. Usekwu ya pụtara kitchen na bekee. Nke mbụ ikwe. Ikwe ya pụtara mortar na bekee. Akodo. Akodo ya pụtara pestle na bekee. Eji ikwe na akodo asụ ji. Ekwu. Ekwu ya pụtara stove na bekee. Usekwu Igbo a nwere ekwu. Ite. Ite ya pụtara pot na bekee. Etere ite ndị a mmanụ nkwụ iji sapụ unyi. Ọkụ. Ọkụ ya pụtara fire na bekee. Eji ọkụ esi nri. Nkụ. Nkụ ya bụ firewood na bekee. Eji nkụ amịga ọkụ. Ngịga. Ngịga ya pụtara basket na bekee. Eji ngịga amị anụ na azụ. Ekwe. Ekwe ya pụtara kitchen stool na bekee. Eji ekwe anọdụ ala na usekwu. Oge ajụjụ. Ị ga-akọta ihe ndị a? Ngịga. Ekwe. Ị ga-akọta ihe ndị a? Ikwe. Ite. Ị ga-akọta ihe ndị a? Akodo. Ekwu. Ị ga-akọta ihe ndị a? Ọkụ.